ụmụnne m na ụmụnna m ele otu ọnọrụ na okpukperechi ọ nwanne ọnụ nwa mba awụchasịala m ụmụnne m anọ m otu nwanne anyị nwoke akpọ m na fon na mgbere edela akụkọ na ogbotowara ya ụmụnne na enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya n'ụlọ gwa ya akụkọ na egburu ya na nkenke ọ batara na nkenke aga m egbukwa ya na nkenke yes ya wee gaa n'ihu si m na-atụfughị oge na ya alụọla nwaanyị mgbe ya lụrụ nwaanyị na ya emegakwana ọfụma na ewerere nwunye dowe n'elu ego mee ya dị comfortable nọ ya ka ya nọ ihe a ga-esiwere ya ike ada akwa dị mkpa dịzi ka dị mkpa ji ebe ṅụọ m ihe isi ike atakara ya wozi onye na-akpọ few friends even though na all his friends turned their backs on him na ọ gawo nwanne ya nwaanyị lụrụ di na die bụ na ha eritụla nri ọnụ ọnụkwa na ha na Naịjirịa na nwanne ya nwaanyị lụtara ezigbo di bụ na ya nwere righarịala anyị na demand mmemme otu ire ha ego ha eji erite onye omemme otu ịtụkwara na ya nwacha ya were na-arụ ọnụ home na-agbagharịkwa nọ ya ka ya nọ ihe nwunye mụrụ ya na ọwụ ụmụ atọ the first one wee ejima nwoke ka abụọ otu nwaanyị ya gwa nwunye na ebe Chineke shilota agọzie ha na ha amụchana very portable home ebido nọgidezie all of a sudden nwunye ya agbanwe ya obidozie na-azazi kọl na-edocha ya anya na asị nwoke na-ejighị ego enweghị mba na nwoke jide ego nwere mba ya jụọ nwunye sọ onye ka ya na-ekwu na fon nwunye sị as prison kọwas gịnị na enwezighị right ịza kọl ka ọwụ ya zaghala kọl ya be mere explain onye ya akwụ ya mere ọnụ ya rie cheta mgbe ya eji ego na nwunye zacha kọl bịa kore ihe onye kpere na ihe kwuru even mama ya kpoo ya ọ zachaghala bịa kowere ihe mma ya kwuru n'otechikwu ya na mgbe ego dị na ugbene nwunye na-ahụta dat na ya ejighị ego dị afọ ya deserve ya wee ma onye kpere na fon ya kụ ruo otechi ya kpokwuru ya na kọl ahụ aha ọ kpọga na fon ahụ wụrụ aha somebody ọsọ wụ ex ya the guy bi Abuja ya na ya na-ekwu nnọọ mehie nnọọ ha na-achị were mkpụrụ ụkwụ na-ede n'ala na-ede the guy na-agwa ya na ọ mama ya na mama ya according to akụkọ mgbe ya gbara n'opere mgbe ọ gbara kore bifo mgbe eji ego na the guy kpụrụ ego mee introduce ebe mama ya n'ụlọ mama ya mana nne the guy jụrụ na ọ gaghị abata nwunye ya jiri gashi ike so ọ bụ na nne di ya anabataghị ya damise enweghị ya anabata n'ime the guy arịọ ya bee ya na ya abụọ ha ebejiri gbuo akwa ya wụchachizie wute ego ya ọ bụrụ ma ọ na ịgbaghara this guy ya agbakwara ozugbo ọ hụrụ ya o divert akwere ya ozugbo ha lụ ugbu a na mama ya ahụ ọnụ na-anwụọna si the young man alụbeghị nwaanyị ya na ya bụ reconnect ebido kpawa nkata na-akpa nkata mgbe from igwe ya dat na ya nọ na prison ruteze nke ya na the guy kwuchazie ọ bịa gwazie ya na ex ya kwuru ya sị ọka ji nọmba es ọ sị na ya ejighị ya na ọ ya nwa nke nwoke nke ji nọmba ya na ọ ya kpoo ya aga aza na mmadụ ka ọ na enweghị esigara ya na ha ya na ya bụ na ọ just na mmanya ekwe ugbu a mmanya nwụọna na stil ọ just enwekweghị na ọkwa nkata ka ha na-akparawa nothing ya so oke gba ya nkịtị nwanyị mba nọ nza ọ bụ ihe a ka a na-ekwu a na-eme ya ka egwuregwu mgbe niile dis guy akpọ ya even ya na nwunye ya nọrọ n'ime ụlọ okpo ya n'ime abalị okpo ya ọkọta okpo ya gwawesị esi ọ dị awe na ọlụọla di yes na why not ya gwara na ọlụọla dị comfortable na-akpọ a married woman okpo ya n'isi ọkọta okpo ya n'abalị okpo ya na mgbede okpo ya n'uhuruchi okpo ya na mgbachatachi mgbe niile ọmịrị fon okpo ya n'agbanyeghị ma di ya ọnọdụ ya na-azajekwana ya call without respect even ya na obodo arandọ na-aza call na ọrụ mgbe ya pọmpụ ya na-agba ya eji ego ọ ga-aza call ọ na-aza n'ihu ihe omegbugbọ ga-eme nwunye ya sị ha na ya na like ịkpa isi ukwu na ya achọghị nọ n'ime marriage like a prisoner na ọwụ na ihe a na-eme amasịghị ya na ya enweghị ọchọ ka onye ọbụla gara onwe na enweghị nọta ya yes okay ya na ya okwu nwanyị mba nza ọ ya ka nwunye ebaiziri ya etetezie n'ụkụtụ ya gwa ya na ya rụtara es ya na nro ebe o gburu ikpere na-arịọ gị
ebe ọ zụrụ ya moto ebe o mere eke ya si nro akwa nro malaria always God forbid ụdịka nro ahụ awụhụ malaria ya si God forbid na ụdị na ọ na-ele anya ka nro ahụ bịara na mmezu na ihe God ga-eji forbid such dream o mere ọ na ya ga-ekwe ekwu ha okwu everyday otete always ya hụrụ ese ya gwa esi na ya jụgadi ya na ọ kọwara ya destiny naanị mgbe ya jụrụ ya ya gwawezi na ya dị fond of eji onye ka ya na-ekwuru na fon na ọ gịnị ka ya ga-eji agba nkịta ntị ya jụọ ya na ọ na ya n'obi ịmachata na ọhịa eji sị ka ya kọwara na ya ebe ọ chọrọ ịmachata ihe niile ruzie nke o ruru nwunye ya kpee one day na nro ya ruru na nro ya ruru ugbo na ụbọchị ụtọ ọ dị ya jụkwaghị ya ruru gịnị ọ gwawa sị na ya nọ na nro ya nwa na-ebuge blọk ebe x ya rụrụ ụlọ na-asa avụga blọk ebe ahụ na-aga savga mesina na-aga nnọọ na-ebu blọk ebu ya hit na-agba ya jụọ ese ele ụdịka nrọ wụ nrọ ahụ na ọwụ nrọ ya gị na-egbu n'ọhịa rụrụ na nrọ ya jụọ ese mgbe ọkwana ya savgakwana blọk elekwa n'ebe ọ nọ ọgwawa na ya guzoro wit s ya na-arịọ s ya si biko na ereli ụzọta ọrụ ike na o nyere di ya gwes na ọwụ x ya gwawa na ọhịa di ya dizavụrụ fọ ịgba oso bịa bikos of oji ego na ihe nwunye ya gwara ya gwa esi nsogbu anọ na ihe na nọ n'ọwụ nro orogazi ugbuene na ihe ọwụ nro ka ọwụ ihe ya na ese plan ga-ime ya kpọọ oge enwe na fon si elekwa ihe ya na-agabiga kọlụ nwa ya tụọ ụda dọọ ya ọdụ na ote oshi announce ese ya n'ụlọ ya like ya amaghọ na the young man agabena n'ụlọ ha ebe were ego mee ha na-eburu ha mkpa ha na-emere ha zụọ onye ihu na onye azụ oge enwe ya si ya ngwa na ya kpelalụrụ ya nwa ya bifo kewa agụrụ egbuo na ya kpelalụ ya ebe na omege ha ọfụma kama agụrụ ọgwụkwa na ekele esi ndị mege ka ọ dịrị ha na mma ka soda Chineke ga-echetakwa ya ọ bịa kpọrọ nwa ya n'ọnụ na akọdị ntị ihe ọkụ ganga n'ugbo na ọwụ nro ọrụ onye na-ekwu ya onye na-eje ka echuzu nro ororo na biko kama ọ ga-eji ụbịam na ihe isi ike egbu ya nwa ya na o kpelalụkwa ya na otu ndụ ka olụwara onwe na nwa mba nọ ya nọrọ nga na ihe ewute ya jụọ nwunye sọ gịnị wụ ihe gaga on ya n'ekiti nne na ụmụnne na gịnị kpatara ha ji na-etriti ya like this echefuchana so soon nwunye ya gwawa sị na onye ji ego nwamba na ya nọ n'elu ihe na-eshi ihe ike ya nọkwa n'elu n'anya isi na ya na-elekwere ihe dịrịzi eji kọrọ ya na ọsọ afga ihe a blọk ya na site ebe x ya rụrụ ụlọ ka ọ jụọ ya how rich the guy dị ka ele ma ga-akpọ ya ka o nyere ya aka mana ebere o nyere ha aka were ihe isi ike anya isi na ya gaghị na ebe agụrụ ugbu na enweghị ya ga-echerute eruo ya kpọrọ ụmụ ya make a move ya sị nwunye na ọ bụrụ na ị ga-emeke move echi why not make a move ata nwunye sị ọhịa ekwu mmakpo n'ime ụlọ buo ngwongwo kpọrọ ụmụ ya na ya na ịnara ya ụmụ ya beta agụrụ na ya na ịnara ya ụmụ beta agụrụ ga-egbu ha ya ga-elekọtali ha nye na idiri na-amapa chọkwa ụzọ ya na-ele ụmụ ya kpọrọ ha pụọ pin ya o mefeghị n'ụlọ ya kpọwa oge enwe si ya lekwa ihe ya gaga oge enwe sakwa ya gwala ya na ọ na kama agụrụ ga-egburu ya enwe na o kpelalụkwa ya ọ hapụrụ ya mma ya oluba oge nwoke tisem onye ka ha eji na ahụ ihe nke nwunye ekwuru ka ọ na-ekwu ndị fat na oge nwa ya ga-anọrọ ebe ahụ ga-ekpewe oge nwoke niile enweghị onye ka ga-agwado nsọ ọ ga-asị ka ya kpee nwunye ya ka ya na ya bụ ọta ntị na onye ka dị mbụ wụrụ nwa nwaanyị ọ oge nwa bụ onye na-ekwu ka na-eme na ọ wote nwunye shiri buo ngwongwo lakara ngwongwo eshi n'ụlọ pụọ ya bege kpoo nwanne nwaanyị nọntara ya na DAB US si elekwa ihe ahụ gogwene were kamera gagharịwa n'ime mmụlọ na wodropu ji nwunye dat na nwunye ya ebuole ngwongwo tụtọ ngwongwo na ex ya na ọ kpatala ego na o megezi ọfụma na ọ nọ obi Abuja na ọ wụ onye chọburu elu ya mana nne ex ya ekwe ya okweghị na ọ na-abata and ọ ghara that time ka ya hụrụ ya like ya si kwuoro ya okwu hụ na ya eji ego makputezie na ugbo na nne ex ya nọtara nwụọna na ha abụghị connect ala ya emezi ọnụ werere m ya nwanne ya nwaanyị tie sị na gịnị mere agwaghị ya since ya gwa ya sa ihe niile ka dimkpa ga-ekwu and ya ma na ya na di ya nọ nga ha na di ya sị gịnị na onye godi ya fon nwanne ya nwaanyị were fon nye o batazie hụwazie vidio kọl ọ nọntara ihe ejige na nwunye ya tọtọla ngwongwo ya gowa n'ihe iji ya na-abụ oge enwe kasị ya na chai na ọkpọ ụmụaka ya sị na otu ọwụ mama ha na ọ gaghị by God's grace na ọ gaghị akpa ha agwa ọjọọ
si hapụ ya na otu ogbe alacha ugbo highest ọ ga-egbotowere ha mmanya nwee ike ga hụzie ex ahụ ọfụma na ngwa ya agaghị eme international passport na ebe Chineke mere ebere enyere ya akwụkwọ ya nwere akwụkwọ na ya nwere akwụkwọ ka ya tiri ya akwụkwọ ya tiri invitation letter ka ọ bịawa. Ọ dị ya ka fim dị ya ka ọwa egwuregwu ọsande ya otu na-adị na ntị ya jụọ oge nwezọ sị gịnị ọgọ na ọwụghị ofu nne ya na ọwụ di nwanne ya nwaanyị na ọsị gịnị oge nwoke si ya gwala ihe ya gwara ya na ya na-ala ka iripiti onwe na ya ga-eme paspọtụ dị ridi na ya gakwala dowe ụmụaka ahụ kpowa ha na ọ nọkwata mgbe ọ chọsịrị ịga puluru ụmụ ya ga puluru ụmụ ya na nke ahụ na ọ ghọtagodo onwe ya daga emeji akwụkwọ bịawa na ya na-egbofete ma ya na-enwere ihe ya na-eche ya menwe meburu plan ikpete ma ya ma nwunye ihe ya na-etiri ego wee riri nri na ọwụ ihe ya chọburu iri ọwụ plan ya nwere n'isi ya nwere plan ịkpọta ma ya ma nwunye na ụmụ atọ ya mere ebe ochile otu dị ọwụzi isi n'onwe na ọ ga-adịrị izi na ọ bịa gbagotewe na ọ bụ ya kemgbe o kwere kpọrọ ụmụ ya laa ya kpọọ ya sị ele otu ụmụ ya mere ọ jụwa ya sị ekwesịrị ikpo foonu ka ekwesịrị isendeta ego ọ kparịcha ya gbanyụọ ha foonu na ihe ewote ya na ya bụ ọchị na-eme ruo mgbe akwụkwọ ya bịara pụta ya resha ihe niile ya nwere from property ihe niile ya rere ya pụtara ya akaụntụ ya transfera nwunye ya 300,000 naira so were lekọtawa ụmụ ya. Nwunye ya kpọọ si ya na enwere ego eresivuru ugbene na how come ya jụọ ese ọ dịkwa necessary na ọ dịghị necessary jụọ ya ụmụ ajụjụ ndị ahụ and mgbe e nyere ya ego ahụ 3 days to Ibadan flight ya tirishi US enye ya ego ahụ because of ụmụ ya gwa ya si ewere tie aka na ilekọta ụmụ ya na ego ole ọbụla ya tiri ya sendere ya nwekwara rekọd na ọhịa eji mere ya transfer ka o nwee ike kpachapụ anya tigo nye lejie ha anya ọfụma ruo mgbe ihe ya na-achọ ya chọtara ya. Nwunye ya gwa ya sị na wa na anyways na ọ na Chineke azala ya na ọrịgo hụrụ na ụtọ ọ dị mbụ na why not ya wee bịa kpọrọ ụmụ ya ọsụhụ why not ya na ụmụ ya ịlọta why not ya wee bịa kpọrọ ụmụ ya na why not ya nwa ịbịa kpọrọ ụmụ ya ya sị ya ga-abịa kpọrọ ụmụ ya ọrịdị ya ga-abịa kpọrọ ụmụ ya mana time ahụ ruo na ya ga-abịa na onye tụkwu ya small time asị ya oke enweghị o megezi ya ma for that statement o mekiri na why not ịbịa kpọrọ ụmụ ya ọsụhụ why not ha nwee lọtawa kama ya bụ ịbịa kpọrọ ụmụ ya nọrọ nga na kpọọ oge nwoke na fon si ya biko na o chenjiri ya flight ticket ya ka ya divorce ọnwa ya before na-apụta. Oge nwoke si na how long o needed ya gwa si ya just nye ya another 1 month ka ya put all things together ka ọ hara ya the latest ihe mere nọ. Oge nwoke si that woman ọ dị evil so ngwa nsogbu anọ na he should take his time ya kpọrọ ụmụnne ma ụmụnne ma mama ya ma papa ya na ha na-abịa n'ụwọchacha na ha bịara ịnara ihe ha kwụrụ n'isi ya ka e dissolve this marriage na marriage na ọnwụọ na ọdịza. Oge nwoke ewelite ọnụ ịsị oge orukwelenu ka ote nwunye ya họsh sie biko hodo ede na nkwụrere eburu ihe gawa n'ikwe epu ọkwawa na-asụ ya na-ada prokoto mpu na imagine onye a na manager na olecha nwa ya na nwa onye ga-asa ọ na-alụgachi si biko return onye nga before ya mara akpọ ndị ụmụnne nna ya ole na ole awụchachi return ihe akpụrụ n'isi egbubie marriage ya lụa ka ya lụrụ nwamba na ihe a nọrọ na bala bekee ọ naanị 2 years ya nọkwa na-ese nwetazi information ya nọ US everyday biri na WhatsApp ya kedu ka esi eme na ọkọtakwa ya sị na ya na ya bụ enweghị okwu ihe bere ju ya ihe ajụghị ele otu nwa ya na ihe ọ na-esendịrị na WhatsApp ya nwe ya need with that communication ya block ya ọbịa na Facebook ya handle ya obido ọbịa na DM ya block ya ba na onye nwa na-akpọ ya sị kedu ka ụmụaka mere gwa ya sị na ebe na ọ chọghị imote ndị ụmụaka mere na onwe ha right imote ụmụ ya onwe ya mere yes okay gbaya nkịtị na somebody kpọrọ ya 2 months ago na guess what na enyi ya nwoke nọ ntara ex ya nọ ntara shugha wose eluge ndị omekome ndị omelaka ndị ike ukwu ndị eke nwe ọhịa eburu ya so na ndị eburu a na-akpụga ransom ego akpụga ha ndị nwe ya ga-ewetali ya
all their ma ọ na ha niile erechicha ha niile n'ụlọ arecha ma ree ma isi obi ha n'ụlọ ha ma ụlọ kedịbọ ya rụrụ na ga erezi with that type of money ego ha kpụga ha na-enwe onye ma ọ dị ndụ ugbu a ma ọ nwụrụ anwụ na ụmụnne ebidere were property ya nga agadaga ego na erechana ihe niile sendara ndị agha na 30 million still ahụbekwa nwanne ha ma ọ dị ndụ na ahụbe ma ọ naanị da video call a ha sendara ha kpọrọ ha na fon ha elekere nwanne ha ga-ekiri eriri onwe ha ọzọ nweba ha nụbeghị from him again mana esendela 30 million from property ebe ụlọ ema ngị na-erechiri na anụbedo na ngwa ga-erilizie ọ agaghị erilizie na enwebeghị onye ma ije ya so ihe mere na ex-wife ya n'ihi na ya na ya bụ marriage ha agbasala onye oji na-akpụ ya ọkpụkpọ na-asị ya dị sorry na ya gbaghara ya owe ebe gbaghara ya shi apụtaga ka olu achịta ha plan B ya oke ihe mere nọ ya eme ya blọk ebe niile gba ya nkịtị ya ka ya nọ ha 2 weeks ago the person kpere datin eji ehekwe wee datin na the guy egbuolehi ya nwụna na ọ gwala ha ebe ha ga-aga iburu ozu ya na ego ha kwụrụ ego ha abịahụ na ngwa na ha ga-ebere otu agaghị eburu ozu ya na ọrịa dị koko na the guy na ọ nwụna after ha erechara ma property ma ihe niile ya kwuo n'obi ya so nwaanyị agaghị eburu ya na o lechaa nwaanyị nọ na di dopụta ya na enweghị onye meka ire na ala na enwe onye a na-ara nwunye enwe onye mejọrọ mana enweghị onye mejọrọ ya na ala na ọ na-abịa abịa mgbe o dopụtara nwunye onye ahụ na-ekpere ya from kemgbe ekwere divorce ọnwa ya ekwesịrị ịnụ ugbu a na ọ bịara bịa lụrụ ya na eburuleghị ya na ọkama n'ọkwa n'aka ha nwa akwa plus ego ya ala niile ihe niile rere chekara ndị Fulani what a loss for the family ya gawara onwe fesikiri ihe fesiri ya na ọwụzi ike nwunye ekpegazi igbo na-agwa ya na ya chọrọ ilu achịta na ya chọrọ ilu achịta na ebiko oge enwe adịghịzie humble daa n'ala na-akpa esendịrị ya voice note na WhatsApp na nna ya ọgọ na ya emejọla ya na ya emejọrọ ya mana ya ahụhụ this one come na ya ma na nwa ya nwaanyị nwere ihe ọzọ ndụ ọzọ ihe na o kwesịghị ime omege ya amahụ n'ọkwa ya chọọ ka agụrụ gbuo nwa ya n'ọkwa ihe bekee na ya biko gbaghara ya kwere maka ụmụ ọ mụrụ ya gbaghara ya kpọọ oge enwe direct si ya madam ya si ya na ya bụ adoga ụmụ ya ụtọ na mgbe ya ga-alọtafu ụmụ ya na ya ga-alọtafu ụmụ ya na ya bụ adoga ahụ ụtọ n'ọnụ ihe a na-ekwu ya sị na nke ọ na-asọ gbaghara nwa ya na enweghị ya na nwa ya doga na ha lụrụ marriage awa ọkụ ha egbusa na onye nwa jụọ na ya si abịa kpụrụ nwa ya na akpụrụkwala na nwa ya gawara onwe ka ọsọ gbaghara ya igbo ya ụtaga ọgbaghara ya bịa lụgharịwa nwa ya ka ọgbaghara ya na nwa ya ụtaga ọsọ kwere maka ụmụ ya ya kọga nwa ya ka ọ ya na nwa ya n'ụdị ya na ya sendịgara ihe ya na-esendịrị ya ego ji eletakọta ụmụ ya even though na ekwesịghị ọsị ya biko na ya hapụwawa na ya gbaghara wa ya na ya biko ya gwawa ya sị na nke ọ na-akọ na ọ bụ egwuregwu from this moment ya ga-esendị ha 1 naira for ụmụaka ahụ na aka kọwa ha na ha kpọlatakwara ya mama ya na papa ya na ụmụnne ka ha lekọtatụkwanụ n'ọnwa ụmụ ya na ha nwa nọ na dị for how many years ka papa ya na mama ya bịa lekọtakwanụ ha na ọwụ ihe ya chọziri ime ugbo ndị ka elekọtagidekwu aka kwa ha akpọta ha kwara ha na the woman si ya ga-eme ụta ahụ na ụmụaka ahụ gawa hapụ ya na aka enwe ike ịkwa ndị be nna ha na ha hapụwa ya n'ọnwa a na-echetara ya ụmụaka na-echetara ya nwa na mistake ya mee na ya hapụwa wee ya gwa ya sị madam ya sị ya gwacha na ihe ya gwara ya ọgwa ya sị ya gwacha na ihe ya gwara ya gbanyụ fon na nwamba nọ nza na m lezie ihe mere ugboelu na mma ya na-aga ka ọ ga-eleta ụmụ ya ụkwa na ụmụ ya ya orute ha agwa ya sị na the only condition ọ ga-eji bịa leta ụmụ ya agwụla ma nwa ya nwoke ọ bịara bịa kwụọ ụgwọ isi nwa ya lụgharị ya na ebe ego abatara ya aka na esemokwu ọnụnụ ha na-enwe na ọ gaghị adịkwa na ọ mara na ọ chọrọ ịhụ nwa ya na ya kpee nwa ya nwoke ọ bịa lụgharịa ha nwa ya kpere afọ na ọ lụgharịbịa nwaanyị ọzọ na ya bịa kpewara ha nwunye na ọ dị only condition mama ya ga-eji ahụ ọmụmụ ya na ya prepare akwụkwọ ya na ebe ọ ji agacha kọtụ ya ha yakwala lọya na ya abụọ ya egole ha da ha jikere na ha ga-eme iti kọtụ nwunye na-agwa ya
that na ya nwa wepụ okwu a court na ọ ga-ahụ hakwa ya nwa ka o ji ahụkwa ụmụ ya again. Ya gwa ese na mgbe time ka ahụ rukwere na a ga-ama ihe a ga-eme na ọ ga-anọ on the run forever. Na ihe o kwuru Chukwu eme ebere ya rekọdụta kọlụ m nta were sendere younger brother na nga ọ nọ na-agaje ndị na-enwe otu o mere ha eji were ha ego. Younger brother eme arrange stop ha n'ụzọ kpara chịrị ụmụaka n'okpokpo ha gaje school chibaga ha na moto kwapụ ya pulore ya ụmụ ya na enwebe ụmụaka ahụ nọ na nwunye ya ma na nwunye na-agwazi na aga emege ntịrị na police station na ekidnapụọla ụmụaka na ya recognize ihu kidnapụrụ ụmụaka na ọwụ nwanne the ex-husband ya na okpoga ransom 20 million na ọhịa okpoga. Polisi abịa pụta ka ha tụọnụ nwanne ya nwoke bịa aganye ha information ihe megenụ the showdown ihe megenụ otu o shiri mee. A na-akpọzi polisi gbo polisi ha na-akpọzi polisi ha ga-asọ ọtọ na ihe family matter na ele otu o shi esu die na ọ gaghị ahụ nwa ya ụmụnne ya ga-ahụ ụmụ ya na ya ga-agbalaga kpọrọ ụmụaka ahụ gbalaga. So ọ mgbalaga ahụ o kwuru na ọ ga-agbalaga mere nwoke ji bịa kpọrọ ụmụ ya after ya na ụmụaka ha nọ na years na ọtọ na ya na ụmụaka ụmụ nke ya nọkwa na ọtọ na ya kwanụ ma ọ ya ma ụmụnne ụmụaka erute na ụmụ ofu onye na-amụ nwa na di ya so na-ewepụ okwu kọt na orute kọt ọ gwa ndị ka ọ ga-anakwu na kọt na di ya bịara kidnap ụmụaka na kọndishọn ejiri kidnap ya na nwanyị mba nọmza na mmanụ polisi na ọwa ego na-ekwu na inye ime polisi ọfụma ya arụ ọrụ ya ọfụma kwuo eziokwu dị ya n'ọnụ ọfụma na ihe ọ nụzi ugbu a n'oge nwe na-agwa ya na ya eji nwe ya ụmụ ya na ya ga-eme na ya ga-eme ụmụaka ha ga-amazikwa ụmụaka ha tolite ha zụrụ ụkwụ ya n'okwute na ya kọchara na akwa ya ma ọ ya ka ọ chọrọ ịga azụ na ya ga-ahụ ihe ọ na-ahụbe mbọ ya asụ nsogbu anụ nakwa ọka dị ndụ ụmụ ya tolite ha ga-abute na nsogbu mgbe ụmụaka na-etolite nwere a ga-amakwanụtụ imi na anya furu nakwa mgbe ụmụ ya tolitere ka ha ga-esi Amerịka bịa tụnye bịa na mgbe a ga-amanụtụ imi na anya ya na o were wee ihe nwa ya gawa mgbe ọ gakọtara ọkụ ga-agbawashi enyo ya na ihe o ji agachi ya bụ ije na ọwa ebe a ka okwu nọ na epulu ole ụmụ ya nwunye na-arịọzi ya si ya biko na ebe ya kpọrọla ụmụaka na ya biko gbagharị chetakwe na mgbe ya na ya abụọ na ihe na-esiri ike na enwekwe mgbe ya chọrọ ya ego ya gwa ya sị ego anyị ese na-ese ndịrịla kemgbe ekwe na Amerịka na ọkọva bụ ego anyị ase ma ọkwanụ ka na ya gbaghara ya biko omese pikchọ sendị onwe ebe ọ nọ n'ụlọ ọgwụ ọgwụ ya dazi na ọ na ogbeachi ya baka na ọ gakara mma na ya nwụrụ anwụ na ọ ga ihe na ya rọwuo ndụ na mara akụkọ na ogbotoro ụmụ nwaanyị ka ha wee were ya mụrụ akụ n'aka kwa nwoke ya daa na ọwụ nwoke chọrọ ịnọ n'ala ga-anọ n'ala na ọwụ nwoke niile ka aka ga-akwa ya nọrọ n'ala. Keep your hope alive. Mee ihe ị kwesịrị ka ime lekwasị chi anya mgbawa mgbanwe na otu ụbọchị ụzọ ọzọ ga-emepere gị na onwe onye na-enwe one door na ọwụ ihe ị mere the second door jiri mepe wụ ihe matara nụ ọ gịnị ka ị mere the first and second door na onye ọbụla nwere numerous doors mana ọwụ gịnị ka ị na-eme these doors ji na-emepere gị. Kwụnwa aka n'ọtọ lekwasị chi anya be hard working gbashi mbọ ike otu ụbọchị Chineke ga-ewetara onye ga-esendịrị key to your second door ma ọ na the first one ọchie na ụmụ nwaanyị ọ na-werekwa ihe nọ wee mụrụ akụ ka ịlụ dị ọ dị mma ọ dị njọ nagide elele alụmdi na nwunye abụrụ naanị mgbe ọ dị mma. Nwoke ga-eji ego ihu ya ewu enwe gị na-ele ya anya ya yi uwe ọhụche mpazi mana o jide ego mgbe niile gị na-ada ya na mgbe niile gị na-arịa gị were ya eme ọnụ mana ihe nkwanụ ya ihe isi ike bata ị ga-aghọtazikwa ya daa. Mgbakọ nwoke ụfọdụ nwoke ji develop high BP mgbakọ ụfọdụ nwoke echiche mgbakọ ha ji ebuild enemies awụrụ ndị ha nyere aka ndị ha hụrụ n'anya mgbe ha nwere ego mechazie ihe adịzi ọwa otu aka ndị achepi etritizi ha ebido ndị ahụ bịa ha ahụzi those people their true colors tomorrow ha rigoro ụdị ndị ụtọ ga-enwe ha ọ na-ebịa chekwa bak ọwa ihe a na-ekwu ego bịa ọya bịa eju ebe niile mana ego laa ha akwa dị ịnụngalugbeene iwu nwaanyị ibe m ma ọ dịghị ụtọ ọ ga-adị echi ụnụ ahụ na anụ nwanne die oge nwoke die si ya plan ga ịpụlute ma this man ma ụmụ atọ ya na nwunye ya family visa kpofute ha US before ihe na-eme ka ọ pụwaziri ya dịzere the man izi ime gịnị ịpụluru oge nwoke bịawa
ọkwa ihe a na-asị nwee ndidi mgbe ụfọdụ ụmụ nwoke na-ebihave ha enwe ego ha na-ebihave based on ihe mere ha mgbe ha na-ejighị ego gị nwa gị sị na this man not arrogant, this man ọ na-etreat kwana nwaanyị well. Some of them kọrọ experience ihe ha gabigara mgbe ha gosiri ịhụnanya ahụ ma mechaa ihe ha nwetara wu hatred, kpọrọmasị ihe ha nwetaziri wu akwa abalị iwe regret. Ha emechara igote ha ụmụ nwaanyị ndị ọzọ ebiwezi ijie. Ọ naanị the grace of God ga-emetụ nwoke dị otu aka igwe dat na ụmụ nwaanyị niile awụghụ gịnị otu ịnọngalugbeelu na oshi ike n'ụlọ dịnọ fọchiata ebe echi achịa nwanne echi adata ebili echi onwe ọnọdụ na-anọgide nọ jishi ike. Enwekwala ihe na-egbukerikeri ga-eme nga ime gịnị ga-esi pụwala gị nwe ahụ mgbakasị ikpe aka na ga-esi ịbịaghị ịta ahụhụ. Hello, nwee ndidi na ọ ga-adị mma. Ọhịa m sị maka gbotere ọnụ ngalata. Udo dịrị unu.